This is the master prophet, young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ndị Igbo ya dịrị na mma, ekelene m unu. Aga onye akpara akpa na akpara ya akpa. Ụmụnna ya lawa ya ezuzuru soro ha lawa. Ndị Igbo nnowu ndị akpara akpa. Akpara nna akpa. And nnowukwa ndị eriri eri. Eriri nna eri. Maka nnowu ndị efulefu na ama na eriri ihe eri. N'ala Igbo niile, achọghị m ịkparị nna nna anyị ha. Ndị 100, 200, 400 or 500 years ago. Aga m akparị ha. But ihe m chiri ikwu na kamgbe m ji mara ihe, from today to 60 years ago, anụbeghị m akụkọ akọrọ sị na o nwere onye Igbo na-ekwu okwu na ndị ọcha butere n'anya arụ, and na arụ nhụ no Christianity. Anụbeghị m ya mbụ. Ihe m na-anụ wụ na ma ndị dibịa na-ekwu na the God of the Bible, ha na-asị na omenala na ụka bụ ofu ife. Some of those idiots. Anyị na-ahụkwa na ndị okenye, ndị nna nna anyị ha ebe 100 years ago, 200 years ago, ndị eriri eri, ndị 300 na 400 ọ ndị lụrụ ọgụ inwere onwe nke ime mmụọ na ịlụ ọgụ inwere onwe nke ọnụ ahụ. Ahụbeghị m onye Igbo asị ọ gara skuulu ka ọ gụrụ akwụkwọ ma ihe ọ dị so spiritual ime unravel na Christianity ndị ọcha butere na anyị nwa arụ. Ahụbeghị m ya mbụ. Anụbeghị m ya n'akụkọ. I am the only one, the first person bilitere n'etete n'ụra mee unravel. Ọwụhụ mmadụ kụziri m ji aka mee unravel, bilite n'ụra, hụ ike dị ochi, hụ the behind of the pine tapa, mata na ihe ndị ọcha butere na anyị, ekpukpere ndị ọcha butere n'ala Igbo n'ọwa arụ. Ọ naanị m. The only one, the first one n'ala Igbo gburugburu itete n'ụra isi na Christianity butere na anyị arụ. Tupu m ebido, ka m jụgodi gị ajụjụ. Iche na Chukwu ndị Igbo, most of the name aha anyị na-eji na-akpọkọrọ ya wụ Chineke. Iche na Chineke Chukwu ndị Igbo na ọ ya mụrụ Jesus Christ. Iche na Chukwu ndị Igbo na ọ ya wụ enyi nwoke na ọ ya tọmara Mary ime. Iche na Chukwu ndị Igbo wụ has something to do with Christianity. If your answer were yes, you are the most useless idiot in the days of supreme commander of the indigenous people of Biafra, Nande Ezebiro, in the time of the awakened one of the Biafran people, Biafran spiritual leader that I have been speaking for the past 10 years
so onwebe ihe iji oturi ka gị mụtara an efulefu in the time of Nnamdi Okwu Kanu, Nnamdi Ezebinro, Supreme Commander of the indigenous people of Biafra. In his own time, ewu atụrụ rekage ịka chena na Chineke Chukwu anyị n'ọya wumpa Jesus Christ iwe idiot iwe fulefu iwe atụrụ ego eji lụọ nne gị wee waste akara iwere ya gaa zụta atụrụ ọ akara iwere ego eji chi ịlụ nne ego ha eji lụọ nne gị. Result of that wụ na amụtara efulefu dị ka gịnị rada akara iwere ego ahụ jiga tụọ ụgba ṅụọ mmanya ọ were ya gaa zụta atụrụ lime atụrụ na-amụ nwa so that enwe ihe a ga-ewere jee ahịa jere ya o were ihe a ga-ewere ya mgbe a na-eme omume n'ala ewere ya gbuo ya rie ya because gị na onwe gị wee fulefu enwe ihe eji eme enwe ihe a ga-eji ga-emete. You are an idiot. Iche na Chukwu ndị Igbo nọ ya mụrụ Jesus Christ. Iche na Chukwu has something to do with Christianity. You are the worst idiot enwere n'elu ụwa. You are iwu otele ọkụkọ, iwu otula ọkụkọ. You are useless bastard. In the days of Supreme Commander Nnamdi Kanu, so ewu rika gị na-enwe ihe mụtara atụ efulefu rika gị enwe ihe iji otu rika gị mụtara. In the time of Nnamdi Kanu, ihe mara naanị ohelu Biafra, ohelu Biafra, ohelu Biafra. Ọ naanị ihe iji otu rika gị mụtara. So onye jụọra gị ele ihe gbasara Nnamdi Okwu Kanu, ele ihe gbasara Nnamdi Ezebinro, ele ihe gbasara the Supreme Commander of the indigenous people. So n'ihe naanị ihe ị ga-ekwu iji otu rika gịnị naanị ihe ị ga-ekwu na ọ na-ekwu okwu ihe gbasara Biafra, ihe gbasara POB. Ọ naanị ihe mụtara. You are an idiot. Iwu idiot. Iwu otulu ọkụkọ. Ego eji lụọ nne gị was a waste. Ego eji zụọ idiot rika gị na school wụ a tragedy. Ọ ihe mmadụ mere sị chai regret. The day ebiri oru gị ọ ihe ọ dị regretful. But I'm afraid to say there are many of those idiots, and some listening to me today, and some that will listen to this teaching. Now, February 2024, and I think today is 6th of February. Let me educate you. Were doctorate degree iberibe gị ka tinye na gota. Were somebody just commented, the Lord is your strength. I don't want that nonsense. But I understand what you're trying to say. First thing you have to understand, detach yourself from the terminology of the slave masters. The Lord will bullshit. CHIUKWU, the Lord in charge of the High Court, you will know in terms of spirituality, that title means nothing. You are trying to somebody from Jonathan Sim Nonye Kerowa. This year, in a dabanaka the slave master. Ya jum si elo otu ụwa ji bido ele ebe ele onye kere ụwa. Ihe mgbara ya si ya nwanne n'ụwa dịka internet access ibi na Nigeria excuse me, I think ha na use or Globe or NTL
NTN or NTL or whatever. And I'm not in Ghana Atisalat or Guinea. In Europe, and with Vodafone, and with O2, and with Lebara. Here, you know channels in with the internet access. And where that internet access is coming from is from the orbit. What we call God, don't think like the slave masters want you to think. Nkwo God, geche that idiot from Israel. Nkwo God, geche that bastard rana nwanyi onye ọzọ. Nkwo God, geche that idiot nara nwoke a na-akpọ Jesus Christ. Don't think that. Don't think the way your enemy wants you to think. God is like light. Photon. Energy. In this light, energy, everything evolves. In our body, there is energy. And the supreme light, the thing that made everything is like this energy. So if you are in Nigeria, and when at this salat, and when a globe, how got connected to this light near internet service? Chukwu wumu n'ala Igbo gara dọtara na anyị ike mere anyị available ka o rute anyị aka ka ofe rụrụ arụ zoro anyị niile ka anyị ghara ije na-agba ka eri na-agba okirikiri ka atụrụ na-enwe onye nche. Because efulefu dị ka gịnị will not understand how to tap from this source directly. I know how to tap from this source directly without any other thing. I can exist in this world without even calling anything name. Because I know how to tap from this existing energy directly and operate higher than anything on this planet Earth. I know, I have practiced it, I understand it. But the full again, you will not understand it. So, God is like light, or God is light. Energy has no emotion. Onye Boko Haram gatapu, onye Hausa gatapu, onye Muslim gatapu, onye China gatapu, it doesn't matter. Now, Chukwu anyị wụ mmụọ dọrọ n'ike dọbatara n'anya na room anyị, dọbatara n'anya na village anyị, ya dịrị anyị izi. Ofe rụrụ arụ ezoro anyị nri anyị eme ya understand na asụsụ nke anyị ka enwe ntị ga aghọta ga enweghị ntị. It shows that you are a fulefu. So my brother, I don't like the Lord is your strength. It shows na aka riri ga eri ika onye riri eri, because you are still operating as the slave masters want you to operate. Okay? I dage derem simche Chukwu gozie gị nwanne ya dịrị gị na mma onye amụma Chukwu chekwa gị. I don't like the Lord is your strength. That is bullshit. Chukwu has nothing to do with Christianity. Chukwu awụ ya kere ụwa. Anyị na-anụ ndị dibịa ha sị, hey, Chukwu bi n'eluigwe ọgọdọ ya na-akpọ n'ala nọ ya kere ụwa niile. Mba, Chukwu awụ ya kere ụwa. In the understanding of ndị Igbo, Chukwu zuru ka eme. Anyị enweghị interest na any other thing nọ n'elu ụwa na Chukwu zuru na anyị. Ụmụ nwaanyị ndị obi ruru ala ha bi ha sị, hey, na di m ezuone m, na di ha zuru ka eme, anaghị ele anya ụmụ nwoke ọzọ maka obi ruru ha ala. Ha sị na di ha ezuone ha. That concept na Chukwu anyị atapụọ na energy from that supreme light
webatara na anyị n'ala Igbo ofe rụrụ arụ na-ezuru anyị nri anyị asị na Chukwu zuru na anyị na Chukwu nyere anyị ihe niile na Chukwu nyere anyị ndụ na Chukwu nyere anyị akụ na ụba na Chukwu kere anyị na Chukwu kere ụwa anyị. But don't take it literally. No Chukwu kere ndị efulefu ndị ọcha, no Chukwu kere ndị Italy, no Chukwu kere ndị Rome, no Chukwu kere odis ndị ọcha efulefu. Ọwụ Chukwu kere ha. Chukwu kere naanị mụ na gị onye Igbo. Yari another thing kere ha ni ke okwu aka ha. Ọwụ my business ebi achọma onye kere ụwa. I don't need to know onye kere ụwa. Ihe mma wụ na Chukwu ndị Igbo ozuone m. Chukwu zuru nem na ihe niile m na-eme. Chukwu na ndị ezumezu ha ezuone m. Chukwu na amaji ọha nna m. Chukwu na mmụọ nọ n'ala nna m. Chukwu na ekwensu na-alụrụ ndị Igbo ọgụ. Chukwu na udo. Chukwu na kamala ọzụzụ ndị ọgọ m hapụrụ hapụ. Chukwu na ekwensu abagana. Chukwu na mmụọ niile nọ n'ala anyị ozuone m, because Chukwu kpọkọtara mmụọ ndị ka enye anyị ofe rụrụ arụ ezuone anyị nri before ndị ọcha efulefu abịa butere anyị arụ Christianity. Christianity wa arụ kwụsị. Arụ ga-ala n'ala Igbo. Ọ bịara ngama abịagbula mgbe ọ ga-ala mkpukpu apụpụla ya. Okpukpere ndị ọcha butere na anyị wa arụ. Ha bịara ka ha bịagbuo anyị. Ha alama Chineke Chukwu okike ka mkpumkpu na ibi ga-ada ha. Ekelene m ofu nwanne m nwoke gara ala Igbo. Ahụ na mịa na ọ batala n'udo. Ekelene m gị. Achọrọ m ịkpọga aha. You are back in the land very soon. My servant Trump will still be the president of the United States. Ekelene m gị. Chukwu ọwụ ya kere ndị ọcha. Gere ntị, ị ga-asị onye kụchine gị. That's why you iji were idiot. Enwebe any man of God, enwebe any pastor, enwebe any priest, enwebe any prophet, enwebe any native doctor n'ụzọ more than the awakened one of the Biafran people. All of them enweke transcend the mind. Enweke hụ the behind of the Paiwan Tapa. Enwere ike ịgwọ ọgwụ ga-efere ruo ebe. Enwere ike but enweghị ke hụrụ ụzọ karịa m. I am awakened. And an awakened mind cannot be enslaved. An awakened mind ana-eri ọrụ. Ana-eri bullshit. Onye tetere n'ụra. Ana-eri mugu. Ana-eri job. Ndị a na-eri job wee fulefu. Ndị Igbo ga-eburu akwụkwọ nsọ, akwụkwọ inyo ha na-ekperene onye ọcha na-akpọ ntuni, na-ekpere n'iji otu edere na Baịbụl sị na ya kpọrọ na nwaanyị onye ọzọ gara anya tụma ime. Only ndị Igbo ndị nzuzu, ndị ofege a ga-eburu ha gafe ama nna ha. Maka anyị anụwo hụ na the time a ga-asị chere ka eji nwayọ gba. Enwe ihe a ga-eji nwayọ agba ha. Ekwesịrị iwere mkpara kụọ ha n'isi ka Chineke kpọọ ha ọkụ. Because all this idiot mere anyị na-eji adọla azụ n'inwere onwe. All those idiots. Because an awakened mind a na-eri ọrụ. Imagine na 80% of ndị Igbo dị awakened. O nwere ihe ọzọ a na-eche eche. Anyị amara n'onwe. Anyị ga-enwere onwe. Because onye mara onwe ya nwere onwe. Ịmara Chukwu, Chukwu amara gị. Ịmara mmụọ gị na ya so ya ụwa. Mmụọ amara gị ofe rụrụ arụ ezuone gị nri. Ma ga ama ha were ekpere
li joje fule furi ka gini nwe ga-ekpere n'ukwu gị na-agagharị ka atụrụ na-enweghị onye nche. Chukwu a na-aza ekpere ọdịshi ijiọt efulefu ndị nọ na Catholic Church na ndị na-akụ aka na-eje agbọtọrọ ụmụ nwaanyị ndị na-enweghị di, na-eje agbọtọrọ na ke Ebuka Obi ya na-akọrọ ha rubbish bullshit. Mgbe ndị ọcha mma Nnamdi Kanu mma Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People of Biafra, mma ya onye ụmụ ihe ụmụ Chukwu, ụmụ ihe, children of light, ụmụ Chukwu. So before ndị ọcha abịa n'ala anyị enwere ụmụ Chukwu. Before ndị ọcha abịa n'ala Igbo anyị nwere arọ Chukwu. Ele ihe ndị ọcha butere n'anya. Before ndị ọcha abịa n'ala Igbo anyị enwere ụmụ ekwensu. N'ala Igbo o nwere village a na-akpọ ụmụ ekwensu. So it does meaning na ndị ewu ndị ọjọọ no. Ụmụ the children of God of war. Otoji nwee Kamal ọzụzụ means Kanu. Otoji nwee Amadi, Mr. Amadi, Mrs. Amadi, it means Amadioha. Ndị Igbo nnụwu ndị eriri eriene nnụ. An idiot like you in the days of Nnamdi Kanu. Nnamdi Ezebiro nọ n'aka ndị iro maka ihe efulefu dị ka gịnị. Still tetebe n'ụra ịmata na iwu an idiot eriri. Gị mata na iwu onye eriri na iwu ohu. Otu the Bible ji si ohu be subject to ndị ọcha na-achị idiot dị ka gịnị. Ndị ọcha riri efulefu dị ka gịnị riri gone be subject. An idiot will not understand me. Efulefu onye eriri agaghị m understand. Ndị na-achụgharị pastor na priest, those idiots, they will not understand me. But only few people that will understand me. And ekele m Chukwu. Ekele m Chukwu. Kelekwenu mmụọ nọ n'ala nna ha ka ha gbaa n'onye amụma akaebe, so that mgbe m na-anọghị n'elu ụwa, thousands and thousands of generations will talk about me. And when only two things mmadụ nwere ike ime n'elu ụwa, aha ya dị everlasting. Ọwụhụ ma lụrụ ụmụ nwaanyị ara ha buru ibu, ma ndị ike ha buru ibu, ma ọ wee mụrụ ụmụ 10 or 50, ma ịrụrụ 20 plot, ma ịrụrụ 50 plot, ma ịrụrụ nwere 5-10 cars with ndị oti mkpu na-achụgharị gị. It is useless. Efulefu dị ka gị na-nwụọ ka gị ewere ego gị richashia ya ka gị efuo. Enwere only two things mmadụ nwere ike ime. When you are involved in the physical liberations of your people, iso ịhụ na ụmụnne gị ga-apụta n'ohu. As a matter of fact, I have to be honest with you, ndị Igbo nnụwu ndị ohu ọndọwa eziokwu. Mgbe ndị ọcha na-achị anyị ewere Bible, Corinthians na ihe ndị ọzọ na ile mmecharist teaching na amashia na nnọ almost 10 scriptures edere na akwụkwọ inyo iji si gị na asị gị onye ohu respect onye ọcha na-achị nnọ, kwenye na ya in fear and trembling, be honest, love onye ọcha na-achị nnọ with your wholeheartedly, do not talk back. Onye ọcha gbagi ihe na ga mekwere ga agba okwu ya agba. Some of you idiot na-ege m ntị,
pastor no a representative of onye ọcha ịnọ n'ala bekee ibi na England ịnọ na America but iwe efulefu asị na nwata okwu nganga ka oke nshawo ihe ama but iwe na iji otu gachana nani baa monitala ma ndị ji ukwu cross osi jee n'ala bekee ị ga ukwu efulefu. Are you not an idiot? Are you not an idiot? That ndoche riri ya buru our forefathers 4 generations ago. Till today, you are not able to unravel ihe mere nna nna gị. Some idiot ga-asị, Master Prophet, hapụkwana ihe anyị agbaghara na ndị ọcha butere na anyị ihe ọma, ha butere na anyị nwoke na-akpọ ntụ Chineke okwu idiot ka ga ọkụ. Isi nna m hapụ Chineke amadi ọha nna m magbuo amụma magbuo okwe gị. Isi m hapụ. Somebody gburu nna gị, gbuo nne gị, buru ihe niile ị nwere. Ọwụ 1 year, ọwụ 2 years. Over hundreds of years, an idiot ka gịnị ha were pastors na priest those idiots domine gị n'ala Igbo ha na-asa gị isi. Maga ga-enye m super chat, were super chat tinye n'ike gị. Maga ga-esendere na m offering, were offering ihu gị tinye n'ime ike gị iwe efulefu. I don't need it. I don't need it. Tinye n'ime ike gị. You are useless. Na ndị ọcha buru you are for ihe na-agbaka m isi bụ na tisi idiot isi ha. Ịjụọ onye ọbụla na-ege m ntị. Ndị eriri eri nna nna gị 400 years ago pụta kọwaa na gị ihe ndị ọcha mere ha. Ị ga na-akpọkukwe Jizọs. Some idiot ga-asị that ha ga-anwụrụ na Jizọs ya na ị ga-anwụrụ na ya efulefu ka gị ga-anwụ because you are an idiot. Ele ihe mere na ego ma Bible asị gị na the God of the Bible say ga-agbuo the Jebusite, the Parasite, the Pekesite, the Borosite, the Amorokite, the Belisite, the Balasite. Gị na-aṅụrị, hey, amen, amen, because you are an idiot. Now, let me educate you, efulefu. Asị gị na the God of the Bible say ga-agbuo ndị afọrọ ibeku, gagbuo ndị Mbaise. Na the God of the Bible say gagbuo ndị Ụmụahịa, gagbuo ndị Abagana, gagbuo ndị ele ụmụnna anyị ndị na-eme ihe siri ike, ndị Anambra. Ele ihe ị ga-ekwu? Ị ga-asị, hey, because you idiot. Ndị ọcha chenjiri aha ndị ojii, mba ojii niile ha gbuchiri, chicha ya Parasite, Pekesite, Fegosite. Ịma na ụmụnne gị ka egburu. Mgbe ha batara na Egypt, ha were na ụmụ nwoke niile nọ nga ahụ castrate ya. Mgbe ha batara na Iran, Alexander the Great, e were na ụmụ nwoke niile nọ nga ahụ castrate ya. Ha lụgo ụmụ nwanyị for over 2,500 years. What do you expect? What do you expect? Now, onye ọcha bịara tụm onye ojii ime ya amụta half caste. Onye ọcha abịa tụma ha nwa ahụ ime, ọ ga-amụta gịnị? Or half caste abịa lụọ half caste. 100 years later, onye ọcha abịa lụọ nwa half caste. Ele otu ha ga-arị after 2,000 years of inner mixing with ndị ọcha, inner mixing. Ele otu ha ga-arị iwu an idiot. Akwụkwọ ịgụrụ a waste because you are an idiot. Ego
nna gị were na kwuo na-efule dị ka gịnị iji were enwere m certificate na mmadụ bele, enwere m certificate na nna nda Zikiwe. Iwan idiot. Enweghị ihe ịma. Ihe m jụrụ gị wụ onye ọcha ya na onye ojii mụrụ nwa ahụ alụ onye ọcha, nwa ya alụ onye ọcha, nwa ya alụ onye ọcha 300 years. Ele ihe ha ga-awụ, ele otu kọlọ ha ga-awụ. Useless idiot. Ndị eriri. The God edere na Bible never existed. O nweghị otu mkpụrụ onye edere na Bible that existed apart from Pharaoh of Egypt and ndị Shirome bịa, ndị chiga in those days, ndị na-achị Egypt in those days, na-achị those kingdom in those days. Ọgwụchana ihe ndị ọzọ asị gị king of Israel, king of efulefu, Ezekiah, Jeremiah, all those Isaiah, all those idiots, none of them existed. All the prophets in the Bible, none of those idiots existed. Onwere onye prophet gwara gị ihe, enwere onye native doctor, native Igbo gwara gị ihe, because eriri ihe eri. Emere m program one time, akpọkọrọ m ndị aka ji ọfọ, aga m akpọ na the village. Biko kwe ya wụ na ọ maka gị ka m na-ekwu, biko agakwa m akpọ gị aha, abịakwala egbu m, akụkwala m isi. Mụ na ndị aka ji ọfọ ihe awụhụkwa ndị 419 gara wụrụ ọfọ nọ, ndị ewu aka ji ọfọ arụsị, that is mmụọ, real mmụọ village. Mụ na ha na-ekwu okwu, the man na-ekpe ekpere, hey nwa m, hey anyị ekelene gị otu iji na-akwado mmụọ nọ n'ala anyị, hey anyị ekelene gị ka Jizọs gozie gị n'aha Jizọs. Shut up! Oke nwoke na-agwọ ofere ka gịnị. Did you understand? Ya sị m n'aha Jizọs na ọ ga-adịrị m mma. Shut up, you idiot. Ya na anụ m ga amụ gwa aka ntị, Chineke akpọ gị ọkụ. Erie na anyị iwuru nwoke ga-alụbe nwaanyị, ijemeje lụ nwaanyị, alụkwala a Christian. Ya sọkwa ya tige enlargement, tige n'ọnụ, tige n'ara, tige n'ike, alụkwala ya. Jee chọrọ onye ọdịnala. Otu anyị nwere ike ije make change in the near future. But no jee ga alụrụ onye si na onye deeper life maka owere na ihe ekpuchie na onye ga anọ nga na-ekwu ihe gbasara nna gị ndị mbụ na ndị egede. Nwaanyị ahụ nọ na another room ya na Mbaka na-ebuka obi na-epụtọgharị. Before 20 years ike agwụla gị as a man, nwaanyị gị akpọtarala gị ndị chọọchị n'ụlọ gị ka ha bịa bọchịa ihe ndị ọfọ nwoke ji biri. Alụkwala. Olesi ma lụọna gaa lụbe nwaanyị ịnụ n'ala bekee, ndị na-ahụ na Instagram. Alụkwala. Laa n'ụlọ, jee tụọ ofu onye aka ji ọfọ ebe ụlọ unu si ya chọọ na gị nwaanyị, ụmụ nwaanyị, chọọ na gị nwatakịrị nọ na ihe ọdịnala, nne na nna ya nọ n'ọdịnala, so that ga-ewere ya jee godo ya na mmụọ. Ofe rụrụ arụ ezuore gị na ya nri, ịkpọta ya n'ala bekee, ofe rụrụ arụ ezuore gị na ya nri. Ọ maka ahụ gị, maka ahụ nwa bọshị, maka ahụ gị, maka ahụ nwa bọshị. Ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. Mgbe Supreme Commander nọ n'aka ndị iro, Supreme Commander Nnamdi Ezebiro Kanu
the first time ọ nọ n'aka ndị iro, somebody gara na mmụọ ka ha jụọ sị ma ga-egbu ya. Mmụọ asị mba na aga egbu ya. Ha sị oke na ha wetara ihe ndị ha wetara lekweke na mmụọ mee ka Biafra bịa ka e nwere onwe. Mmụọ ha si dozi idiot biko ha buru ihe niile ha bụla na nna aga enwere onwe, because nnu nwere onwe nnu ga-eso pope na pastọ achụ ha ukwuere ala, ha eburu ma ewu ma atụrụ ma ọkụkọ ma nkịta niile ha buru ya laa. Ifuru ka gị na ele ihe ghọtara na ihe, ele ihe efuru ka gị ghọtara. Means na anya gị nwere onwe, because anya adịbeghị ready. 80% of ndị Igbo na-ekpe ekpukpere arụ ndị ọcha butere na anyị, Christianity. So mmụọ nọ n'ala anyị ga-ahapụ anyị ka anyị nwere onwe, anyị nwerezi onwe. Ha eme crusade everywhere ga-agbupụsịa mmụọ niile nọ n'ala Igbo anyị, and Igbo ndị Christian enwe na upper hand n'ala Igbo gburugburu, na-eje na village, na-eje na even now, because the traditional ruler na-abịa na anara biscuit every Sunday morning. Ala Igbo na-agbaghara. Ekelele m nnu ma agagwa onye akpara akpa na akpara ya akpa ụmụnna ya lawa ya esoro ha lawa. Ma dike ga-ama nga ọha eburu that idiot bufe ya ama nna ha. Ndị Igbo eburu nne nnu bufe na ama nna nnu, and nna ama no one idiot. Nna hapụla Chukwu soro nwoke na-akpụ ntụ ni Jesus Christ. Hapụ Chukwu soro efulefu edere na Bible, an idiot, an imposter. Sina ya wu God. Chineke kpọọ that idiot ọkụ. Chineke kpọọ that idiot edere na Bible sina ya wu God. Kpọọ ya ọkụ n'ahịa na-anọkọ ala Igbo. Ekwensu pịawa that bastard edere na Bible sina ya wu God. Pịawa that idiot nara nwaanyị onye ọzọ. Pịawa ọpara nzuzu ya, ọpara na ntụnụ ya wu Jesus Christ. Pịawa that idiot azụ. Pịawa pụna nne ya, ashawo kobo nne ya. Pịawa that bastard azụ. Mami wọta were mmiri gị dị nsọ wụọ those 3 idiot wụọ ha ka Chineke kpọọ ha ọkụ eji rie ndị Igbo ọrụ. You know what? Eji m ọfọ mmiri anọ n'ala Igbo. Aga m ese ndị ka mami wọta ga-wụọ ha mmiri, because idiot at all never existed. Because m send ya ha ruo ha ahụ ha ga-abịa werezi mmiri fem n'ahụ mba, because those 3 idiots that efulefu si na ya nyere Moses 10 commandments, that idiot never existed. Apuna enyi ya nwaanyị never existed. That efulefu nwoke na-abịa dakọrọ n'elu obi. Oh, the one, the beloved, John the beloved ogene ndị na-akpọ ntụnị. You people the useless, not the useless. Mgbacha gị ihe ga esendịrị m offering, esendekwara na m rie ihe Chineke kpọọ gị ọkụ ejitekwara m ta ma gwa gị eziokwu, so that mmanụ wụ n'elu ụwa. Ihe m kwuru ga na-aga to the next 2000 years. Ndị Igbo a ga-echefu ọkara na mma. Ele ihe m kwuge before ekwuchaghị m ya. E nwere ihe abụọ mmadụ ga-eme ka aha ya ghara ichefu, ka ghara ichefu aha ya n'elu ụwa. When you are involved with the awakening, the physical liberations of your people, ka ndị ụmụnne gị na ụmụnna gị nwere onwe, otu Supreme Commander Maazị Nnamdi Kanu na-eme, aha ya ga-echefu aha ya n'elu ụwa. Anytime e kwuru ihe gbasara ndị Igbo, ha ga-echefu aha
Nnamdi Ezebiro a ga-echefu ya n'elu ụwa. And another one, when you are involved in the spiritual awakening of your people, the awakening of the consciousness, the liberations of the mind, to liberate the mind of your people, which I come in, I don't think my name will be forgotten in the next 5,000 years. Or Karanamema than all these 1.5 wives and Mbrala, no those bodyguards. Highest 10 years, CHIUKWU, but my name will be remembered. Na Ali Igbo Buruburu, Aga Epuoku Basara, the awakened one, because I liberated the coconut of our people. Aga Epuoku Basara. Chineke kelele ka ndị Igbo mara onwe. Anyị ga-enwere onwe tupu unless ma anyị mara n'onwe. When you liberate the mind, then it is easy to liberate yourself physically. Liberation started first from liberations of the mind. When the mind has been liberated, then all the easy. Iwopute fule furi ka gini no. Because he gana asikwa ya wukwa na the slave master sikwara ga eziokwu. Maybe the slave master sikwara ga eziokwu because your mind eriene gone. But mgbe a bịara kopu iberibe ọrụ eriri gị, mgbe anya ga-emeghe ga-amata that you are useless. Mgbe ga-amara onwe. Ịmara onwe ga-amara Chukwu. Ịmara Chukwu, Chukwu amara gị. An awakened mind cannot be enslaved. Onye tetere n'ụra, a na-eri ya ọrụ, a na-eri ya ọrụ. Ndị na-eri ọrụ we jot. Ndị ga-ewere picture Mary, nwaanyị onye ọcha atụrụ atọ, ebulili ara ya elu, na-eto ya, na-ekele ya, na-esekpuru na ya ala. Onda na-eri ọrụ. Efulefu, and there are many efulefu n'ala Igbo na-eje Catholic Church na-ekpere na-arụ ihe ndị ọcha butere n'anyị. Chineke, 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 ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. Ekelele m nna ya dịrị unu na mma. Ndị Igbo mara n'onwe, mara n'onwe, mara n'Chukwu. Chukwu anyị ọwụ ya kere ụwa, ọwụ ya kere Jesus Christ. It has nothing to do with arụ mbaka na Ebuka Obi na preach n'ala Igbo. It has nothing to do with ihe ndị priest iberibe na those idiotic pastors na preach n'ala Igbo anyị. Ihe a na preach wa arụ, and arụ ga-ala. Arụ kwụsị n'ala Igbo anyị. Ya dịrị unu na mma. Ya dịrị unu na mma. Ndewo. Ise.